Ndị be anyị, ndeewonụ! E nwere akụkọ m ga-akọrọ unu. Aha akụkọ a bụ Nnukwu Alo Ada. Ọ bụ oge ehihie. Ada na nne ya nọ n'ime usekwu. Nne ya bunyere ya nri. Ada ji obi ụtọ wee nara ya. Ada na nne na nna ya nọ n'ebe nri na-eri nri. Nri ha pere mpe, mana obi ha jupụtara n'ọṅụ. E mechara, Ada jụrụ nne ya sị, "Mama, anyị nwere ike ịkpọ ndị agbata obi anyị oge ọzọ?" Mama ya kwetara. Echi ya, Ada nyere nne na nna ya aka isi nri. Ndị agbata obi ha butere ihe nri dị iche iche. Obere oge, ama ha jupụtara n'ọchị na ụda ịgba. Ada hụrụ na mmadụ niile na-enwe aṅụrị, nke a nyere ya ezigbo ọṅụ. Ihe mmụta dị n'akụkọ a bụ: Ike ihe anyị nwere na-atụgharị ihe pere mpe ka o buo ibu.